Igbo Igbo kene ala na-azụ nwa kene nwoke kene nwaanyị ka onye achịrị ya zere Sobail ọka lụsi jere obodo oyibo bụrụ ego nata anyị nwa tutu evoruwo Igbo culture n'ime na-egosi onyonyo enwere dị ụtụtụ taa ka m butere gị wee na-ayọ gị abịa na gị nkezi nwaanyị Sobail n'ụbọchị nke taa ikwu gbasara eze nwaanyị Sobail gbasara ihe ọma n'ime anyị bịa atọji akwali bịa atọji aja Asị na Igbo bịa atọji na-ekwu mmiri anyị bịa atọji akpụ bịa atọji ngana bịa atọji Anyị eberebe bịa eze atọji nwaanyị ido bịa Sobail. atọji ọ nọ ya ihe na-eme m ihe m na-emeri ọbata na ọsọ bịa taa na ọjọọ ụtụtụ taa nwa na chi ụtụtụ evoruwo egwu epure n'ụzọ egwu epu ọnụ nne m eze nwaanyị Sobail taa na ịbụ ọnwa mbụ n'ọnwa oyibo taa na ịbụ mbọsị mbụ n'ọnwa oyibo ayịyọ ka nna ya ga eze nwaanyị bi na mmiri sekịta nwa bụ 1st July nna ya ga ayịyọ n'isi mmadụ niile yọlụ ga ekpere n'isi ndị niile vụrụ m n'anya egwuru m si na steeti anyị dị iwe wee gaba wee luo na ngwụcha ọnwa anwa na ba niile ya enye testimoni onye na ibe na-esili ike bụ taa nwa ka ibe ya ebido dịbalị ya na mma onye na a na-akọ ọnụ bụ taa ka ibe aba a na-akọli ọnụ ya esi na ndụ ya wee pụrụ onye na-achọ nwa ya amụ nwa nwoke mụọ nwa nwaanyị onye na-achọ di ya anụ ezigbo di onye na-achọ ego ya ewe ego $1 million, $1 million, $1 million, £1 million Kuwait ego mba ụwa niile mmadụ niile nna alụlụ ọlụ ndị na-atụ ọlụ ya tụpụ ọlụ ya kwụọ ụgwọ nke kwụcha ọkwụ ọzọ nke na-ewere ego jee bite ebita mmadụ nna alụlụ ọlụ na-egoro moto bụ n'ọnwa nwa kaba ya ego moto tupu ọnwa nwa na-agụcha aba niile abụchala bilonia mmụaka nna alụlụ ọlụ ndị na-azụ abịa egwu m si na steeti anyị dị wee gaba na kọstọma ya na-eju na chedibe Sobail ayịyọ ka nna ayọ gị na mmụaka nna alụlụ ọlụ jele obodo oyibo agba gị n'ibe ajele obodo oyibo abụrụ ndị ekili investment ndị ọcha ibe ajele obodo oyibo bụ ka ha bụrụ ego wee nata ọ nọ n'ụlọ n'ụlọ ejelibe ejele nọ n'ụlọ ana m agọlụ ọvọ n'ụtụtụ taa nwa wee na-ekwubi okwu si na taa nwa bụ 1st July na akụnụba ya na-ekputalebe ụlọ onye gbuo n'aka nri ogbute ego onye gbuo n'aka ekpe ogbute ego onye gbuo n'iru ogbute ego onye gbuo n'azụ ogbute ego onye gbuo n'elu ogbute ego onye gbuo n'ala ogbute ego onye pụta ilu ọvụ ego egwu si na okwu na ụka aja abụrọba imigreshọn anyị abụrọba intapụ anyị abụrọba kọstọm anyị abụrọba polisi nwoke polisi nwaanyị aja abụrọba okwu na ụka mmadụ aja abụrọba na ebe a chọgara obodo oyibo ka ha bụrụ akụnụba wee nata na ndị ọcha bụ ụzọ wee gwube anyị wayo wee bụrụ nawa bebe mmụ igbo jere obodo oyibo ya ebu akụnụba dị n'obodo oyibo wee nataba anyị onye tụọ ọlụ akwụ ụgwọ nke kwụcha ọkwụ ọzọ nke na-ewere ego jee bite ebita ife ọ bụla ya na-eme na-abụrọ njọ ekwu m sị na ngị bụ eze nwaanyị Sobail esi na ya wee bunye ike bunyewe bụ ike agwa nkesị gị na nwa enyi na-adị ka enyi na nwa enyi ya na-ajọrọ arị nwa eze na-abụ eze nwa ọ ga-ala ada ekpo ntụ Sobail oke ngene ana m anya ga-ayọ n'isi mmụ arọ gị niile ọ nọ n'ụlọ na ọnọ n'ezi ndị nọ Naijiria ndị n'obodo oyibo ibe ọ bụla onye anọ na taa na-enwa bụ abịa eke ka nna agọlụba ọvọ kwuosi na ọ ya adịlịba na mma aya na-anụ udebe na ụlọ na-adị udebe na mba obodo ọbụla ba na aya na-anụ udebe aya amabasị ndị were ego aya amabasị ndị ji akụ na ụba aya amaba asị ndị welu moto karịa ndị were ụlọ karịa ndị ndụva dị egwuru m sị na o nwere ka asidentị gbuo nwa Sobail kavara bụ ibe niile kwetara na omenala ndị nevụlụ m n'anya ka nna agọlọva n'ụtụtụ taa si na ọnwa ike anyị abụrọba anya onye ọbụla ji ibe ike wee na-achọba ibe ike anyị eme onye ajọ nkata niile akpali n'ibe ba nọ ajọ nkata ya ekpudo onye kpalịa ọ ya adịla unu niile na mma ka anyị rabụ ndị niile nọ n'ibe ka nna gọvanọ n'isi be n'ovu n'ovu maka na onye mmiri bụla ọkpịa ka ọ na-eli Sobail oke ngene anamala ọjị a na-emere ọjị ngana osisi nnụnụ ụlọ n'anya ka ọ na-eje akụ anị taanị nwa ka nna gọvanọ n'isi nwoke na isi nwaanyị nọ n'ibe eji m ọjị nwa wee na gọvanọ n'isi ibe taanị nwa bụ 1st July n'ọnwa oyibo ka m na-ekwusi na aga m n'iru ya evesebe onye ka ụlọ ọta wee bịa n'ibe ekwere m sị na ọ kụchawa ọta ọta ọya ọta nwa ọta ego ọta ndụ ọta nchekwebe taanị nwa ka m kwuru sị na ọta abụ ebiwo n'obodo ya akụlụba ọta na-eke kwụọ n'oyo kwụọ na agba kwụọ na nkwọ ọ ya adịla gị na mma dịka iji wee kweta onye sị na ọ ya adịrọlụ gị ma onye abụ ewela na zeli mmiri onye ọbụla sị na afọ nwa nna gị be na o were ka ọ lee agwụsị na onye ahụ ebu ọkụkọ ụzọ na akpa ụla na onye na-esi na akwa anyị achakọrọ acha n'ude na-ebekọrọ na nke ya n'ebe anyị kwuru taa n'ụwa onye na-esi na ibe anyị na-eme ewekọrọ isi ya ewere isi etinye ya ọ bụ na owewe isi akụnụba niile dị n'ụwa bụ na mmiri ka ọ dị ana m ayọ ga-ayịyọ ndị mmiri dịka ogbe ọgụ ekebi na mmiri akụnụba dị na mmiri ka m na-ekwu na ọka ọgbagote ka o zụta mmụ arọ niile anụnwa kwetara n'ime gị ụfọdụ nọ n'ụlọ ụka dị iche iche na-etolu Ghost fire die by fire band destroy ma anyị nọ n'ibe na-ebekwu gị na-ayọ gị amala na-ayọ gị ụba na-ayọ gị ọmụmụ
na-ayọ gị nkalịcha anyị kwụsị n'ibe na anyị na-ayọ gị na ya abịa na mmezu na ụfọdụ si na ike adịrọ na mmiri ma onye agụ mmiri gụrụ jekwuru mmiri nwụọ ife ọbụla lụrụ unyi bụ mmiri na-asị ya na Chukwu mali na ike dị na mmiri mmụọ niile dị n'ụwa mana mmiri kalịchalị na ife ọbụla na-anwụrụ mmiri ama ndị ndụ nwa na-ayọ gị bụ eze nwaanyị bi na mmiri sị gị anyị bụ ndị kweta na ike dị na gị ka ị gosipụta n'ime anyị na ike dị na gị eziokwu egwuru m sị na iyi aba m ọgaranya na ọgala anyị aba m bụ n'aka mmụaka m na-alụrụ ọrụ emere m ka ndị obodo oyibo chụsị m eje na mụ nọdụ n'ụlọ mụ gọvalị gị mụ yọvalị mmụọ Igbo amala abụ ka nna ya tata ọkụ na-arụalị nwatakịrị n'aka na-arụgburu ya arụgbu onye sị nwata jee jide nkakwu edebe mmiri o ji wee kwa aka onye nna ya dị elu ori bụ ọkpa ka o ji agbawapụ ụzọ sọbalị alụsị na-azụ nwa sọbalị oke ngene alaba nke na ụtụtụ taa na-enwe na-eji alị ya talị mmanwụ si gị na olu okweni ka o ji elu na dịka anya n'obi wee si anya ngọ omena nkịta na-adịrọkwa niile ọ na-abụ olutu dibia olutu akpa abịa sọbalị oke ngene ichie mmadụ na-abakwa akwala ichie mmadụ ege enye ntị ibe na-agụ je emile na dị ya na mgba ibe mbala ji arụ ntụ dị ya n'ogologo alaba nke na ụtụtụ taa nwa nne m eze nwaanyị bi na mmiri sị gị na kwado ndị abịa sị m yọbalị ka nna ayọta anị nwa sị gị nyọ ka nyọta ma mmalị yọ maọbụ na ma mara ọyọ ọbọ ka nna gọlva n'ụtụtụ taata anụnwa mmụaka niile nna alụ n'ọlụ egwu m sị na ọ ya adịlịva na mma ọ bịa jee egbube ji egbu ọnwụ ya egwuru m sị na ibe niile nsị na ọ ya adịlị ma ya adịchalịva mma nke sị ma agbọ n'ọgwụ na m gwa gị nke bụ ọbụ na ọ bụ na ibiri ka ga nsụghalị gị ụlị ma gị sị ma agbọ n'ọgwụ na mmiri karịrị ọgwụ nwee na-agba gị sị nga gbakwa na nkịtị ka onye na-agba ọgwụ karịa m na mmụaka nna alụlụ ọlụ mgbalịbara agbọ n'ọgwụ egwuru m sị na aba ya akarị ndị na-agba ọgwụ na m eburu ọgwụ ma ọgwụ akarọ gị iburu oke ite ma oke ite akarọ gị iburu oruru ma oruru akọrọ gị ana m ayọ gị sị gị dịka ogbe ọgụ oruru ego nya rutele ụmụaka niile nna alụrụ ọrụ ibe niile nna agọlọva tata na ekwuru m sị na ya adịlịva na mma ibe na-ekweta na omenala ibe ọma ya emeliva ego oyibo ya bụ nkebe sọbalị ọkachacha ndị na imelịva bịa kene gị onye na imechara bịa kene gị meli ọzọ onye na imechara ọsị na ọ bụrụ gị imele dadi oso oguta na m gwara ya na ebe ewụlarị ka ọ na-eyila anyị ebe dị weli nri ka ọ dị akwachapụ aka ebe a na-alụ ọrụ ka ọ na-anụ ụgbọ ọnwa na emume ite n'ụtụtụ taa nwa ka ị gaa lịwa ka imebe ọgọ mebe amala kwụnyebe nwa nyebe ego nyebe ndụ nyebe ụba nyebe nwere onwe n'ibe nkwuru ọ adịla anyị niile mma nne m ọ bụ ọjị abụ ụdị iwe ekwe na ọjọọ ụtụtụ taa